ọbụla ya adị nụ yutu anyị ya adị ndị akpatara ego ya akpataba ego ndị anụrụ nwaanyị anụ nwaanyị ndị alụtara ụlọ ya alụta ụlọ ndị agbara moto ya agbaba moto ndị echiri ọzọ ya echi ọzọ ndị nna anyị unu ya adị ndị nna anyị unu ya adị wee liakwa ụmụ unu unu anyị bụ ụbansioye befe kpụpụta tata n'ama iri si na iji wee kpụpụta onye ọbụla tata bụ ka anyị gwa ụlọ okwu maka elekshọn iji a na-akwadobe anyị emechago praịmarị elekshọn anyị si ka anyị mee mmadụ na-abụ agụpụta anụ bụ oke ụwadiegwu na udude spider fibụ adịcha mma fibụ ameritichere ịzụ ọnya bụ PG kama na anyị kwulu ụbọchị oye kwulu n'ofu onye ka anyị ga-eji wee jee so that ka anyị wee nwee mmeli n'ofu onye ka anyị ga-eji wee jee because anyị welu mmadụ na-abụ wee jee anyị ya ada n'ofu onye ka anyị ga-eji wee jee ana anyị kwuru si na emecha ya bụ elekshọn a onye win inu onye nke ọzọ emeri ga sọpọtụ onye win inu wee jee onwero otu bụ otu udude iche enwero otu bụ otu ọnwa iche ofu ụbọchị oyi abụ ka anyị megide ka anyị bụ ife nwanne ka a na-eme ife nwanne ka anyị na-eme ife nna ayọ ndị yutu anyị niile ma onye ọbụla ma ndị nne onye na nya mebe kampenu nke ya kampenu ebidogo onye na anya kpọba ụmụ ya ma ndị nọ n'ezi ma ndị nọ n'ụlọ onye ọbụla na-ataba ka anyị jeenụ weta n'okelu ụlọ anyị on 5th January mbọsị a onye ọbụla pụta n'ama nna ya onye ọbụla ka ọ pụta n'ama moto ya adị mashin ya adị ya ebudo onye ọbụla nkwọ mụnwa bụ chairman and co a na-ebupụta 100 liters of fuel anyị agbanyere onye ọbụla moto na mashin biko unu ka nna ayọ onye ụbansi onye wepụta bụ ọnwa kwụrụ ọtọ ka abụghị anya Okechukwu ụbansi onye ekele m unu ndị mama anyị ndị ewoni o Youth Progress 5th January biko ka nna ayọ unu ka anyị ghara ime na ife ọgba aghara ka anyị mee na ife nwanne ka anyị sọpọtụ ọnụ oke ụwadiegwu ọzọ dị ka ibie anyị nwere onye nke anyị na-azọkwa trejọra ka atụchala oke ụwadiegwu anyị atụnyelụ trejọra anyị bụ ọkpọka 1 to 10 Youth Progress. Oke ụwadiegwu ya apụta gwa ụlọ okwu ya na ọkpọka ayọ ka nna ayọ biko kampen ebidogonu steeti atagaba kampen ebidogo onye ọzọ na-azọ PRO bụ Chukwuebuka Chibuụzọ bụ alụsi ego so ka anyị tụnyekwa olu ya
Onwelu na ife nchọrọ ịgwa unu anyị bụ ndị ụbanụ si oye onwelu na ife nchọrọ ịgwa unu biko ka nna ayọ unu ọnwụ ife nchọkwa unu malụ ọ bụrụ na anyị agbara mbọ ọfụma ndị isi inyi wee melie anyị ọkwụ ụba nso oye ka emeli na ọ bụrụkwa oke ụwa dị egwu na ọkpọka ka emeli ọ bụ ka emeli n'ụbọchị oye niile ka emeli mana ọ ga-adị m mma na anyị jelụ weta okelu ule anyị mma like ka anyị jee weta over 33 years ago ka anyị abanyere na ya bụ ọchịchị anwa and anyị bụ ụbọchị onye win ya ọ ga-atọ m ụtọ rinne ka ọ bụrụ na ọchịchị ma ka eme gịnị ka ewin ya biko ka anyị yọrọ unu biko ka anyị yọrọ unu onwere ife bụ na ga-egbochi na anyị eme nje ebe ahụ bịa nụkwanụ m na mmemme ya biko ka anyị yọrọ ka anyị nyere aka jee weta okenulu anyị Ogbiakwu ekene m unu onye gbara ọnwa na-eti lọra nwere iwe ọma na-eme n'obodo